ekewapụtara ndị Aguleri otu abụrụgo ndị ajụrụ ajụ kamgbe ekewapụtara Anambra steeti ma bụrụ n'ọbụ ọchịchị chigbugoro mbụ bụ ndị nepụrụ ha anya kamgbe n'ezi Agụleri otu Enugu otu na mkpụna ndụ otu Aguleri mana gọvanọ Chukwuma Soludo na ọchịchị ya oge o kwere nkwa na 2021 ọ chụrụ nta nkwado kwere nkwa na ya ga-agbatara ha ọsọ enyemaka ka o megoro afọ atọ ọ gbanwego ọnọdụ site na agadaga ọrụ ndị ọrụ gasịrị ebe ahụ dịka ọrụ okporo ụzọ ndị ọrụchagoro na ụlọ ọgwụ ọrụchagoro ebe ahụ. Chinelo Onwuzulike wetara anyị akụkọ. Ọrụ amalitego na ụzọ Enugu otu Eziagụlụ otu ebe ọ bụ kilomita 8 ka ya bụ ụzọ dị mgbe ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye eze ọdịnala nke mkpụna ndo Aguleri Igwe Johnson Onyeka Mbanefo sịrị na ọ bụ sọsọ gọvanọ Soludo bụ gọvanọ chịrị Anambra steeti ma lotekwa ọnọdụ ndị mpaghara ahụ sikwazịa na o lotere ha ma kwe ha nkwa ma na-emezukwa ya bụ nkwa wee sizia na ha ga-akwadosi gọọmenti ya ike. Igwe Onyeka Mbanefo sịrị dịka ndị obodo eji ọrụ ugbo mara na ha bụ ndị ihe dị iche iche mefunarịgoro n'ihi na ha enweghị ezigbo okporo ụzọ nke ha ji ebupụ ihe ndị ahụ ma kene Chineke maka onyinye amara o nyere Anambra steeti site n'aka gọvanọ Chukwuma Soludo si na ka o si dị ugbu a na ụlọọgwụ nke ọ lụrụ na obodo ahụ bụzi nke ha na-eje anarakwazi arụike. Ịlụ ụzọ na swamp area adroizi so anyị na-ayọ gọvanọ nyado ododo ọ bụgo na Soludo na ọ bụgo Commissioner for Works ka ọ bịa inspection n'ezie mana obi dị anyị ụtọ rinne wee na-agba gọvanọ na anyị na ya n'azụ ọ na-eje eje ọ na-ana anya na ndị kpụrụ ndị oso. Abụ m Chinelo Onwuzulike maka akụkọ ụwa ABS.